Everywhere don't catch fire. Everywhere don't catch fire. Everywhere don't catch fire. Say no to evil pastor. Say no to fake pastor. Say no to fake pastor. Say no to fake pastor. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na mkpamkpa dị egwu akpawakwala na steeti Enugu ọzọ na nke ikpeazụ a. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Dịka anyị ka si na mkpamkpa dị egwu nke kpara na obodo ụmụmba ndị agụ nke nọ n'ime okpuru ọchịchị Ezeagụ na steeti Enugu izuụka gara aga, ka anyị bịakwara na-enweta ozi nke mekwara na steeti Enugu, mana nke a mere n'obodo Ibe Agụaka nke nọ n'ime okpuru ọchịchị Igboeze South na steeti Enugu kwa. Kedu ihe mere ebe a? Ebe a ị hụrụ a na-agba ma ụlọ ọkụ, emechakwara na obute ma igwe eji eme nkụri na nkwari bụ budoza wekwarie ụlọ niile nọ ebe ahụ, bụ ụlọ na ụlọ ụka otu onye ụkọchukwu, onye nke akọwara dịka Pastọ Chinedu, onye nke ekwuru na ọ na-aka ụka Sabat. Ya bụ ihe nke mere n'obodo Ibe Agụaka bidoro n'ọnwa Mee, bụ ọnwa gara aga, dịka anyị si wee nụ n'akụkọ. N'otu mkpụrụ ụbọchị n'ime ọnwa gara aga ka nwanne anyị nwoke na nwunye ya, bụ nwoke ama dịka Maazị Chinonso Ezema, hapụrụ ụmụaka anọ ha n'ụlọ wee pụwa wee gawa ọrụ. Ha bụ ụmụaka anọ bụ ndị akọwara dịka onye nke mbụ bụ Kamsi, onye dị afọ 7, onye nke abụọ wee bụrụkwanụ Ezinne, onye nke dị afọ 6, onye ọzọ wee bụrụ Ujunwa nke dị afọ 5, na Chinedu onye nke ka dị afọ 2. Ha bụ ụmụaka anọ ka nne ha na nna ha hapụrụ n'ụlọ wee pụwa na ụbọchị ahụ ya bụ ihe mere n'ọnwa gara aga. Mana mgbe ha bụ nne na nna batara n'ụlọ, o wee bụrụ na o nweghị n'ime ụmụ ha niile ha hụrụ n'ụlọ. Ha wee na-agagharị na-ajụ ndị agbata obi, kedu ị hụrụ ụmụ anyị, ị hụrụ ụmụaka anyị? Ya bụ ihe emewekwa ka eziokwu ka ọ bụghị eziokwu, ka na-achọ ụmụaka achọ ka anaghị achọ ụmụaka achọ, ọ ghọọ eziokwu na o nweghị ebe a hụrụ ha bụ ụmụaka mmadụ anọ. E wee tiwenu mkpu ndị obodo na ndị ikwu na ibe na ndị agbata obi wee gbarute ebe ahụ, kedu ihe na-eme, kedu ihe na-eme, asị na na-achọ ụmụaka achọ. Ma ndị agbata obi esonyekwanụ wee chọwa ha bụ ụmụaka, wee banyewe ebe ọbụla, ma n'ụlọ ma na ubi, n'ebe niile ha mara enwere ike ịchọ ihe furu efu, wee ruo mgbe ha hụrụ ozu ụmụaka anọ ahụ n'ime ubi akpụ nke nọdebere nso na be ha. Ya bụ ihe wee bụrụ ihe iwu akpata oyi nye ndị niile so wee na-achọ ha bụ ụmụaka. Dịka ha ka na-agagharị n'ime ubi akpụ ahụ, ha lekwa n'anya wee hụ akị odo a ị na-ahụ na foto ebe a. O wee bụrụ na ya bụ akị odo, ihe ha hụrụ na ya gosiri na ọ bụ ihe eji wee kụgbuo ụmụaka ahụ. Mana ihe bụzi nsogbu bụ kedu ndị mere ụdị ihe a, kedu ebe ya bụ mmiri si wee banye opi ụgbọgịrị. Ma dịka anyị sikwa wee nụ na ya bụ akụkọ, ka ha bụ ndị obodo na-esi imi n'ala na-egwu ala ma na-achịpụta aja, o wee bụrụ na onye ha na-enyo enyo bụ ya bụ onye ụkọchukwu, onye nke akọwara dịka Pastọ Chinedu, bụ onye na-aka ụka na ụlọ ụka Sabat nke ha kwuru na ọ nọ nso ebe ahụ. Ha wee kọwasị na dịka ha hụchara ihe ahụ n'ọnwa gara aga, ha bụ ndị obodo agbagharịwanụ mewe mkpesa, kpọkuwe gọọmenti, wee tụwa aka sị na ọ bụ onye a ka ha na-enyo enyo, na ọ bụ onye a ka ha na-enyo enyo. Wee mechaa ndị ọrụ uwe ojii abịa kpụrụ ụfọdụ n'ime ndị ọrụ na-arụrụ ya bụ onye ụkọchukwu ọrụ. Ma n'ime ya bụ ụlọ ụka kwanụ, bụ ụlọ ụka Sabat ahụ, ka a kọwara na ya bụ onye ụkọchukwu na-eme ihe dị iche iche, bụ ihe mmụọ. Ọ na-arụ ọrụ mmụọ dị iche iche. A sịkwa na ọ na-agwọkwu ma ndị ara ebe ahụ. Mana ha bụ ndị ọrụ uwe ojii buru ụzọ kpụrụ mmadụ ole na ole ndị na-arụrụ ya bụ onye ụkọchukwu ọrụ. Ewe jewekwa ya bụ ọnwa Mee aka na-agbadakwa. Mana o nwere mgbe o ruziri, ha bụ ndị obodo Ibe Agụaka sị mba, na ka ha bụ ndị ọrụ uwe ojii si wee rụọ ọrụ a ejughị ha afọ,
na onye nke ha na-atụ aka dịka onye ha na-enyo enyo, onye mbụ bụ onye ha na-enyo enyo n'ihe a niile mere, na ọ ka na-agagharịrị onwe ya na-eje ebe ọbụla ọ chọrọ na onweghị ihe ọbụla a na-agwa ya. Ha bụ ndị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ndị obodo Ịbagwa Aka wee wepụta onwe ha n'igwe wee pụta mewe ngagharị iwe, bụ nke ha ji wee gosi ma ndị obodo ma ndị gọọmenti na obi adịghị ha mma n'ihi ya bụ mkpamkpa nke kpara n'obodo ha. Ha mere ya bụ ngagharị iwe wee gaa n'ụlọ igwe obodo ha, mere ya bụ ngagharị iwe wee gaa n'ụlọ meyọ na-achị ime okpuru ọchịchị obodo ha nke ama dịka local gọọmenti chairman. Ha emekwara ya bụ ngagharị iwe wee gaa n'ụlọ ọrụ ndị uwe ojii nke nọ na ya bụ obodo Ịbagwa Aka. Ebe ahụ niile ha gara, ebe ọbụla ha rutere, ha ekwuo otu o si wee dịrị ha na ihe na-ewe ha iwe. Dịka ha mechara ya bụ ngagharị iwe, ọ mịtakwara mkpụrụ, maka na ugbu a aka na-achị gọọmenti steeti Enugu bụ His Excellency Peter Mba etinyela ọnụ na ya bụ okwu ma tinyekwa n'aka, maka na ụfọdụ n'ime ihe onyonyo anyị ga-enyo anya na ya ugbu a na-egosi ebe ndị gọọmenti steeti Enugu werela igwe eji arụ ọrụ nkụri na nkwari nke ama dịka budoza wee banye n'ụlọ ya bụ onye ụkọchukwu bụ pastọ Chinedu wee kwarie ihe niile ha hụrụ ebe ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ịbagwa Aka nke nọ n'ime okpuru ọchịchị Igbeze South na steeti Enugu. Ma ya bụ ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya, anyị ga-ebido n'ụfọdụ n'ime ha nke mere n'ọnwa gara aga bụ ọnwa Mee, nke gosiri ka ha bụ ndị obodo Ịbagwa Aka si wee gaa ya bụ ngagharị iwe nke mịtara ha mkpụrụ a. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Youth progress. Biko ihe a mere n'Ịbagwa bụ eji ihe bie mere. Bịa anyị na-ekwu bụ anyị chọrọ iregister our grievances through peaceful protest. Yes. Ihe anyị chọrọ ime na bụ gonna peaceful protest. We want to move from here. We will go to different places anyị kwesịrị ije, but we don't want violence. Yes. We don't want what? Violence. In any form. Onye n'ebe a ji maka violence after should retrace or go back. Yeah, now to tell people that we are not happy. Yes. We are not happy. Yes. So Aishaba now will leave and we'll go to different places we want to go and register our words, our grievances. We are not happy. But anybody not here, so they are to cause problems, should do what? Go. Wow. We don't want violent protest. We are not going to destroy anybody's property. We are not going to do any evil to anybody. When problem with anybody, the person should retrace back. But I know all the condemnable, and I believe we need to show that they made a danger. Youth progress. All right, let's go. The youth proceeded to the King's Palace to register their displeasure about the incident and with other past criminal activities that had taken place in the community. On the security, on the chichi, I can know. If I work a queno, yeah. If I work a queno, yeah. If I work a question, Igwe, Uru trying. I quarike. I know what to do. I answer. Nambubo. Nayana no kunobo ndigwe. Follow Jabi here. Find us soon to me. No, but ne. Uneme. I do enough. Makanabu men no. Osoneta nenna. Ado. The youths also took the protest to the mayor of the community, urging him to liaise with the government and law enforcement to ensure that the perpetrators were fished out and also made to face the consequences of their gruesome actions. The protesters didn't stop with just their leaders. They also took their protest to the Ịbagwa Divisional Police Station, where they met the DPO and other officers, urging them to intensify their efforts and remain relentless until the perpetrators were caught and justice fully served. We are confused. We have had a sleepless night over 3 days ago because of the death of our 4 children. All we clamor for is justice.
All we clamor for is justice. We want to bring these culprits to justice. We are relentless. We are sleepless. We are tired. We are devastated. We don't know what to do. We are crying. We want these people to bring the book. We want you to use all your powers. Please don't go to the government. We are the government. You are the government. Even working people are government. Last 2 weeks was kidnapping. The other day was abduction. The other way was insurgents. We are tired. 3 days ago was killing of 4 innocent children. We are tired. Please, if there is no more government, let us know. If there is government, let action be taken. We don't want to take laws into our hands, but we don't want you people to relent. Please, in as much as we respect and we commend your efforts, we need more efforts. Yeah. Sorry, I'm not from this side. Yes. I will speak my I have to first and foremost thank you very much. I have to thank you very much for this peaceful demonstration. I know you are trying to register that pain. Even we are not excluded. Every right-thinking human being who hear of this issue will never celebrate it. Rather, your tears will run down. Yes. Nobody is happy. We feel your pain seriously. How can somebody, except you are not a parent, you may not know, if you are a parent, to bring a child, one child, to this world, it's a terrible situation. 4. Anywhere you carry this matter to tell anybody, the person will do the wonder. It's unexplainable. But be as it may, the government is not having any rest. We want to make sure that anybody that is involved in this matter, even the people that were arrested have been taken to state CID. But this matter is very serious matter. It's not a matter that you will do it here. It's a matter that we will collaborate with the state CID. It's not a matter. This is not a small matter. Everybody must be involved. If it is security issue, this is a very good opportunity for me to be able to address you people. Yes. Please don't leave security issue for the security personnel alone. Are you hearing me? Yes. Don't leave security issues to police, to army, to vigilante, alone. You should be involved. Yes. When you see something, you say something. Yes. To the police. Yes. Police is your friend. We are just here. We are very few. You cannot expect us to police the whole place. That's why government employ all these neighborhood walls, vigilante, and yourself as well. If you see something, don't keep quiet. Raise alarm. Yes. How can 4 children born by one parent kill? I never dream of that. Even that you come for 3 days, you say, God for 4 children, not even one. That person is heartless, and that person cannot go unpunished. Yes. Even the Almighty God is see, even though we are not seeing the person now, but the God is seeing that person. Yes. That generation of that person cannot go unpunished. But we will try our humanly possible best to see that whosoever involved, you will hear him. Yes. You will join the government to give us information. Even now, even this morning, we have gotten some information concerning some areas. Thank you. We are into it. Come and tell us. This matter is not only for the police, it's for everybody. Are you hearing me? Yes, if you hear anything, come and we'll follow you to that place. Yes, sir. But this your demonstration is very standard, very peaceful. Don't destroy anything. Leave everything. If you do anything, they say they will now talk in a different manner. Are you getting me? If you have registered, the whole world will see what you have done, and it is necessary. For 4 children,
from a particular parent. No, it is an aberration. We say no to fake pastor. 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 Say no to evil pastor. Say no to fake pastor. Say no to evil pastor. Say no to fake pastor. Say no to evil pastor. Say no to fake pastor. Say no to fake pastor. Say no to evil pastor. The working chairman. The working the celebrity chairman. Neso onya onase a pere ni wuchi salisa onye keji o one God no block your destiny any kechi enya Jesus Jesus no the type person because they lose and they say now Jesus no way take time they lose and Jesus. Jesus. You not the smart thing. For sure. There is no mercy. Everything must come down. the security thing. I know. Security properties. And they made too much. Our middle head. Man in that shop. I'm under your light. He got Chirochi. Oh boy, here bukwa estate bu mother. Active. Let's go. They play the show today. Active. Yeah, my first. You catch important ever. Everything. Hey.
That's the destruction going on at the Pastor Chinedu compound. Active. Now so. Somebody Abu Governor. After the visit, but now you. Now so, let's go. So keep going, you know.
happening live in Ibagwaka, Ibedesa local government area, Enugu State in Nigeria. Oh my God! We dey play the show. Kekeke. Wetin dey for this palm tree? Ọdún dị n'ime nkwụkwọ a, ị ga-adarịrị taa. Ita kopi. Keye dine kuku adikonu. Ochorita. Holy Ghost fire. Holy Ghost fire. Igada. Hey! Ogiri na-eme. Ole na-eme. Nkwụkwọ achọghị ịda o. ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ndị ezinụlọ ha bụ ụmụaka anọ bụ ndị a napụrụ ndụ ha n'ike ndonu dibenu.
ndonu wee na-ekpekwanụ sị ka Chineke nna nabata mkpụrụ obi ha bụ ụmụaka ka ha zuru ike na ndokwa. Ise wee wekwara otu aka ahụ na-ekele ndị gọọmenti steeti Enugu bụ ndị gọọmenti barista Peter Mba maka ka ha si wee na-ege ntị ndị obodo, nke bụ ebe ọbụla ndị obodo tiri mkpu n'ihe gbasara mkpamkpa dị otu a agbaraga ma gbatara ndị obodo ahụ ọsọ enyemaka ma mee ka anwụde onye ọbụla bụ onye aka ya dị na ụdị ihe dị otu ahụ. Ana m asị unu daalụ ọlụ. Mana otu okwu m nwekwara makwa na otu ajụjụ m nwere bụ, ana m asị ụlọ a na-akwarịkwanụ otu a, ọ bụ na o nweghị ihe ọzọ ndị gọọmenti nwere ike iji ụlọ dị otu ahụ wee mee? Ọ bụ na o nweghị uru ọzọ ụdị ụlọ a nwere ike ịbara ndị gọọmenti ka ọ hapụ ịbụ nnọọ ihe niile e nwetara n'aka ndị omekome makwanụ n'aka ndị na-adị iwu emebie ya, ebe o nwekwara ike ịbara ndị obodo uru n'otu ụzọ ma n'ụzọ ọzọ? Mana nke ahụ dịgodoro onwe ya. Ọ bụrụkwa na a ga-akwarịrị ya bụ ụlọ akwarị, ọ bụrụ na iwu megidere na a ga-akwarị ya bụ ụlọ akwarị, ana m echekwa na ọ bụghị ihe kacha mma ihe ọbụla meghara na otu a ndị gọọmenti na-abịa ozugbo, ọ bụrụ katapila ka ebu abịa ozugbo. Ana m eche na ọnọdụ dị otu a na-ekwesịghị iji ọsọ wega kụrie ụlọ ahụ. Ana m eche na ndị mbụ kwesịrị ịbata ebe ahụ, banye n'ụlọ ahụ, gagharịa na mpaghara dị iche iche ma ọkwanụ n'akụkụ ụlọ ahụ dị iche iche, mee nnyocha na nchọpụta miri emi, kwesịrị ịbụ ndị ọrụ nchekwa. Ana m eche na ụdị ụlọ ahụ tupu emetụ ya aka na achọrọ ịkụri ya, na ndị ọrụ nchekwa kwesịrị ịbago ebe ahụ ọtụtụ oge, meghee ihe niile emechiri emechi ebe ahụ, kpopụta ihe niile ekpochiri ekpochi ebe ahụ, ma nyoba anya nke ọma, leba anya n'ihe niile nọ n'ụlọ ahụ. Ana m eche na ha nwere ike ịhụ ihe ga-enyere ha bụ ndị ọrụ nchekwa aka n'ime nchọpụta na nnyocha nke ama dịka investigeshọn n'ihe gbasara okwu a. Mana nke a bụ nnọọ o meghana tupu otu ụbọchị agafee, tupu o ruo 24 hours, gọọmenti eziela budoza abịa kụrie ụlọ. Onwekwanụ ihe onye nwe ụlọ ahụ zoro ezo n'ime ụlọ ahụ, onwekwanụ ihe ọ na-eme n'ime ụlọ ahụ ọ na-achọghị ka onye ọbụla ahụ, a ga-akụrụzie ụlọ niile kpuchie ihe ahụ ka ekwesịrị ikpughegodo ihe ọbụla kpuchiri ekpuchi n'ụlọ ahụ tupu akụriwe ụlọ? Nke a bụ nnọọ otu obere ajụjụ n'ime ọtụtụ ajụjụ ndị ọzọ ndị dị m n'uche nsị ka m jụọ n'ihe gbasara ụzọ ụfọdụ n'ime ndị gọvanọ anyị si wee na-eso mkpamkpa a niile nke na-akpa na be anyị ugbu a. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, otu iso ịhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị sonye. Ekelekwa gị, na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Bụ na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.